bụ ya nne ya bụ ya nne okwu agwụrụ ije oche ya na nna m bụ nwanne nna wawụgo ji ya bụ Chude ọkabụ ọsụna onwere onye na-akpọ mba na-ewo mba na-ewo okeke wabịa ọ sị na ọ dị na nwatakịrị wakele di na agụleri wee ji ele ije oje wee lu agụleri dezie nụ na ọ tụrụ atụ o ji amụta nwa ọgwụ anụ onye ihe dị ka mmụrụ wee ji elije anụ ọlụ ọkpọkọrọ ọgwụ anụ onye ihe dị ka mmụrụ odogwu na-akụ omeri nata iwe adịghị mma iwe ojii obi ekwesịrị ọ sị na nga ahụ ya iwe ngwali chukwu oge mgbuo mkpa na-ewo ọ bụ na gị bụ chi m ị ga-ebute ego ngejikwa gị ebe isi m uche dịgo luo mako n'ibe m gbamgbam na m ga-emeri iwu nne m lọda m nọ ine aba m lọda m chiwaba nne dọba daalụ niile ọgwa ndị agadi nwa baka ịwala ozu ahụ ihe iji gbọ ndị frens awa nọ ya alụ m ọgwa ndị agadi nwanyị n'ọba ya bụ akwamozu akwadogo m ịgba ọgwụ a ejere m ụjụ asa ajụrụ m asa na omenanị ajụgwuru m ndị ụka kedu ebe m ga-ahụ ushi gbasị na anị ana m ụka ọnụ anyị m esi ngọ iwe ji nọrọ na anị ana m ejere m ebe ọzọ gbagwo ogwu enube eze nwe eze nwanyị unube gere gị nwe eze anị n'aka ji liwa mmadụ ebe ga-edute esu na nna agolo n'aka ji nwere ọsọ woli chebe nne nna m enube eze onube gere ice onye nna ya na lori eji ọba agbanwe ụzọ ọgwanị nna gị ya bụ anya nna m ozigbo oge ori ọgwụ agụgụ ọkụ n'aka ji gbuo ọgwụ agwụ nwata n'aka ọ na-elegbu ya ọgwụ anaeze okwu enyi udekwe n'abalị chụmụ ebele akwadobe ije ajụjụ ka m ga-esiga ije iwe gwara chụmụ ya mịo mụ kwadobe ya kwado mbịa n'asa egotere m ọchị maka ọchụgbo okebo eze nwa mgbe ihe agbagwula agbagwu egwu ọ ga-apụtara rekọdụ achọrọ m ka ntị ezi ahụ unu niile n'egwu a egwu ndị akwachi mbanefo kekana mbanefo kekana mbanefo kekana mbanefo kekana
ego na agụle obi ena me gosh daro ndị nne gị na chidodo so tielu ma ruo ijonyo chidodo akụnyele n'ime agụle riba anyị nube gere gị chidodo uwe chimere chidodo daro nwanne m osisi na ndị ego anyị akwadozigo nwa bụ ọnụ yoshi ị ga-ebute ego nkeji nwekwago under 3 weeks ogbu eme ego mmadụ na-achọ igwe ozu oje ebite ego anara m mmadụ ụwọ naira o nwere onye njele ibi ya si ya bụ ihe eme ego na nna agwakọ ịba ọkwa under 3 weeks o ji igwe mụ nnukwu ego kwesịrị ka m nwere kwuo ime mụ gbamgbam ego akụli ime mụ gbamgbam iwe gwara chukwu okwu ebe ọ bụ na ibute ewu ego na m ga-egburu gị ebi na anọ pụtara 800,000 ọ nwere 200 ọ bụrụ 1 million na nna akpọrọ unu mana bifo mbutesie mmanya ọkụlọkụ 1 million na nna akpọrọ unu ewu karịrị akarị mama na-agwụrụ ya ọnụ ya mba na-ebo ana m agwụrụ gị ebe ọnụ a sị m iwu ewere gị a na-agbara ihe ọba iwe wena mmadụ ma mmiri tụsịba ijeso amụmụ ndị mmiri ọmakala etu a onye ọchịrị mma mgbe m na-eti egwu a adanna m pụta ya bụ ụdọkụ udenze ya bụ onye izizi nke nna m mụrụ n'ahịa ụdọkụ kpọrọ edezi na ọtọ ọbịa mma ọbịa na mma ọgwa na ọbịa mma ya tọrọ chukwu jido onye akpọrọ chukwu jido ya tọrọ anamazọ gịnị ara nnukwu mmanwụ ya bụ anaghị ọka gị bụ nnukwu mmanwụ ibu anya ahụhụ a iwe were mmarụ mgbe m na-ekere oge abido egwu ahụ ka njụ ọnụ mmiri ozokwele o nwere ime ojii zọọ ka o belesi amụ all power belongs to river ya kalekwa n'ọdị ya ijojo nna agwago iwe na-agwa chi ihe na-ewu ite mgba iwe na-agwa chukwu oge mgbuo otu o si lote mụ ka o lotekwo ndị ọzọ ya bụ ndị bịalụ maka mụ ijojo ya ka o lotere ọrịa alinu ijo iwe mele tó mọ ya mi o mele ẹni chọta lọ mọ ugwu onye ji bịa ihe ka oge ji wà na ọ ga-amanarị ya ndị mma oge iwere
igwe mụmụ ya igwe onye ji elejuta ahụ ya ka eji ambụlansị bụ ote ịbụnụgị ya mbụ ọgwa na onye nwụrụ gbogbo ejeleje ajụta ahụ ya ambụlansị ka ndị bụ ote shi ambụlansị anyị bụ ojele wutikọ ọhụrụ arụbenago arụtogo na ama m n'otu a ka oge esi ebe jụọ m ihe oji igwe mma ụlọ ahụ weze dike kemgbe 3 days ka m si bụrụ ọnụ anwụrụ m mmiri ma kolikoli n'aka ji ihe echi m iwu mmiri alizo ọgwụ a na-ekita ka m ji lie nri eji m danwụzie mmiri ya ka mmiri ji zobe ka nna agwa ụmụ ya akọla unu iwe na-eme adịrịzi injinia rekọdụ egwu a ebe a na-efe ime wiri ihe mme kemgbe nwanne ya na nwụsikele oke gị jenwelu oke anị onye nwere ọgwa n'ụgwọ n'ọgwụ iwe chọrọ ka ngwa unu niile mmiri ozizo bụ ihe ọjọọ mmadụ kụọ ọka n'ubi ọ naghị ochie mmiri izolie ka ọ ka ya pụọ mmadụ ka ọ ji ọ naghị ochie ka mmiri izolie ka ji egbuo nwa onye kwụrụ ọsọ na ya ochie ka mmiri nwa masị ọsọ mmiri osi anyị ajụ oyi ọgwa anyị ajụ oyi iwe ojii zoro ndị a ga-akọlu akụkọ ogbochi ebugo iwe niile bụ ibe ọjọọ na ndụ m otu o si gbochepụ ya ka o si gbochepụ onye ọ bụ nna ahụ nne m oge ozi ọrụ chukwu oke m bụ okechi igwe m mbụ ihe eze ọha mbụ ihe ihe shinyelọ ya n'ụwa aka ihe shinyelọ ya n'ụwa aka ihe shinyelọ ya n'ụwa aka ihe shinyelọ ya n'ụwa oke shinyelọ ya n'ụwa aka ihe shinyelọ ya n'ụwa aka ihe shinyelọ ya n'ụwa aka ihe shinyelọ ya n'ụwa aka ikechi ogo ogolagbo ọgụ ikechi zara ụwa nwanne abaghị na-atọ ụsọ ịzalezere ụwa iji za nwa bụ agha iji elu ụwa n'osiri ike onye mara ndị anyị na-eze ịmara onye na-eze onye kpọrọ ọhịa gị o nwere igomesi ogbu oyi maka oge a ka anyị mechie onye maka ibe achọ ọkwọ mmadụ ibe a na-achọ ọkụ achọ ọkụ ma mmiri na-ezo ọ na-achọ ọgwana maka ndị egwu
na-edozi unu n'ụbọanyị biko doziela ha ebi dị na-edozi unu Udenze ọgwa na ihe onye agwụrụ onye n'ọrụ ahụ bụ na-eme n'enu ibe edozi ụlọ biko doziere na ya ụlọ akụrụ ọnụ na gwa ibe ji buru ibu nwe atụ gwa asụọla ọrụ ọbịa o nwere ike olu echi niile ya bụ Chukwu oke mo o nwere ike ịnọrọ onye ọzọ ụwa onye ọbụla ada n'aka aja ya nọrọ onye chọrọ m nwa mmụ a na-ekwe ọka ahụ ya nọrụ si pụrụelu ọ na-anọrọ usoro ya ọ dịghị onye ibe wudo mgbo aịsụ ọnwa m ya o ji enye nsogbu ozi ahụ ọ na-arara alụ awọ bụ ozu dị ndụ gị na aka na-esi na-adị na mma gbogbo